Akwụkwọ nke Tobit isi nke mbụ. Akwụkwọ okwu nke Tobit nwa Tobiel, nwa Ananiel, nwa Adiel, nwa Gabel nke mkpụrụ Asiel, nke ebo Naftali, onye n'ụbọchị Enemasa bụ eze Asiria e mere ka ha jee biri n'ala ọzọ site na Tisbe, nke dị n'aka nri nke Kedesh Naftali n'elu Galili. Mụ onwe m, Tobit, jere ije n'ụzọ eziokwu na ezi omume ụbọchị niile nke ndụ m. M wee mekwara ụmụnna m na mba m ọtụtụ ebere, bụ ndị soro m baa n'ala Asiria ruo Ninive. Ma mgbe m nọ n'ala nke m, n'ala Izrel, mgbe m dị na nwata, ebo niile nke Naftali bụ nna m dara ada, site n'ụlọ Jerusalem nke a họpụtara n'ebo niile nke Izrel, ka ebo niile chụọ àjà n'ebe ahụ, na ụlọ ukwu nke ebe obibi ahụ, nke Onye kachasị ihe niile elu, ka e doro nsọ, ma wuo ya n'ime ya ruo ọgbọ niile. Ebo niile nke dara n'otu chọrọ nwa agbọghọ ehi Baal àjà. Otu a kwa ka ụlọ Naftali bụ nna m mere. Naanị ya na-aga Jerusalem ọtụtụ mgbe n'emume niile, dịka e chiri ya nye Izrel niile site n'iwu, mgbe niile na-adịgide, na-enwe mkpụrụ mbụ n'otu ụzọ n'ụzọ iri nke ihe ọkụkụ m. Ma nke bụ ụzọ pụta ìhè wee nye ha ndị nchụàjà bụ ụmụ Erọn n'ebe ịchụ àjà. E nyere ụmụ Livai bụ ndị na-eje ozi na Jerusalem otu ụzọ n'ụzọ iri nke ihe omume m niile. Otu ụzọ n'ụzọ iri ka m rere jee mee ya kwa afọ na Jerusalem, na otu ụzọ n'ụzọ atọ dịka nne nna m nyere n'iwu. Mgbe m ghọrọ nwoke, m lụrụ di ka nwunye Ana nke ezinụlọ nke anyị. Mụ na ya mụrụ Tobeyas. Mgbe a dọọrọ m Ninive, ndị niile nwere ezi obi, mụ ndị ikwu m wee rie nri nke ndị Jentaịl, na m debere onwe m site n'amụma, n'ihi na m na-echetara mkpụrụ obi m niile. Ya mere, Onye kachasị elu nyere m amara n'ihu Enemasa, ma abụ m onye na-azụta ya. M wee baa na Midia, nye nwa talenti ọlaọcha 10 n'aka Gabiel bụ nwanne Gabreas na Reges nke Midia. Ma Enemasa nwụrụ, Senakerib nwa ya wee malite ịchị n'ọnọdụ ya. N'oge ya, e nwere nsogbu n'okporo ụzọ awara awara. Enwekwaghị m ike ịbanye na Midia ọzọ. N'ụbọchị nke Enemasa, e mere ụmụnna m ọtụtụ onyinye ịnata ihu ọma. E were m nri m nye ndị agụụ na-agụ, nyekwa onye gba ọtọ uwe m. Ọ bụrụ na asị onye ọbụla n'etiti agbụrụ m anwụọ, e wee tụfuo ya n'elu mgbidi Ninive, lie ya. Ọ bụrụ na Senakerib bụ eze egburu onye ọbụla mgbe ọ na-esi na Juda gbapụ, lie ya na nzuzo, n'ihi na iwe ya ka o gburu ọtụtụ mmadụ. E wee chọọ ozu eze ma achọtaghị ya. Ma otu onye ndị Ninive wee jee gosi eze okwu banyere m, otu m si lie ha, wee zoo onwe ya. Ma mgbe m maara na achọkwara m ka e wee nwụọ, wee wezuga onwe m n'ihi egwu. Ma e wepụrụ ngwongwo m niile n'ike, ma ọ dịghị ihe fọdụrụ m ma e wezuga nwunye m Ana na nwa m Tobeyas. Ọ dịghị ihe karịrị ụbọchị 15 gara tupu ụmụ ya ndị ikom 2 gbuo ya. Ha wee gbaga n'ugwu Ararat.
ma Sakedonus nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma o doro Ahija nwanne Aniel onyeisi ihe ndekọta niile nke alaeze ya, na ihe niile mere ya. Achiakaros wee rịọ m wee bịaruo Ninive. Ma Achiakaros bụ onye ihe ọṅụṅụ, onye nche ihe mgba aka akara, na onye isi ụlọ, na onye na-elekọta ihe ndekọ ego niile. Sakedos họpụtara ya n'akụkụ onwe ya, ma ọ bụ nwa nwanne m nwoke. Isi nke abụọ. Ma mgbe m laghachiworo n'ụlọ ọzọ, e wee nyeghachi m nwunye m Ana na nwa m nwoke Tobias n'emume nke Pentikọst, nke bụ emume nsọ nke asaa ahụ. E weziri m ezigbo nri abalị, m wee nọdụ ala iri nri. Ahụkwara m ọtụtụ ihe oriri. M wee sị nwa m, jee bute ogbenye ọbụla ị hụrụ n'etiti ụmụnna anyị, onye na-echeta Jehova. Lee, ana m echere gị. O wee bịa sị, nna, otu n'ime agbụrụ anyị ka a nyagburu anyagbu, a chụpụkwara ya n'ọma ahịa. Tupu m edetu ihe ọbụla ọnụ, m mere kpọrọ ya gbagoo n'otu ọnụ ụlọ ruo mgbe anyanwụ dara. M wee lọghachi, sachaa onwe m, rie nri m n'ịdị arọ, wee cheta amụma Emọs dịka o kwuru sị, emume gị ga-aghọ iru uju, ọṅụ gị niile ga-aghọkwa ịkwa akwa arịrị. Gbalaga, lee, ọ na-eweli ndị nwụrụ anwụ ọzọ. Na-acha ọcha fee wetara, nyeghachi ndị nwe ya ọrụ, nyekwa ya nwa ewu ezuru ya. Nyeghachi ndị nwe ya, n'ihi na o zighị ezi n'iwu ịchụ ihe ọbụla ezuru. Ma ọ sịrị, enyere m onyinye karịa ụgwọ ọrụ. Ekwetaghị m ya. M wee rịọ ya ka o nyeghachi ndị nwe ya ihere ya. Ma ọ zara sị, olee ebe onyinye ebere gị na ezi omume gị dị? Lee, amawo gị na ọrụ gị niile. Isi nke atọ. O wee nwụọ, kwa akwa, kpeekwa ekpere n'iru uju sị, Onyenwe anyị bụ onye ebube. Ọrụ gị niile na ụzọ gị niile bụkwa ebere na eziokwu. Ị na-ekpekwa eziokwu na ezi omume ruo mgbe ebighị ebi. Cheta m, lee m anya, n'ihi na imeso m dịka mmehie niile si dị, na mmehie nke ndị bụ nna m, n'ihi na anyị edebeghị ihe niile i nyere n'iwu, n'ihi na anyị ejegharịghị n'eziokwu gị. E wee mee ka m wee meso m ghọọ ụwa, n'ihi na ọ baara m uru ka m nwụọ karịa ịdị ndụ. N'ihi na anụwo m ịta ụta ụgha, ihe mgbu dịkwa ukwuu n'ime m. N'iwu ka a tọhapụ m n'ahụhụ m ugbu a, ma gaa n'ebe ebighị ebi. Atụgharịlachaa ihu m. N'ụbọchị ahụ Sera nwa nwanyị Reguel n'Ekbatana nke Midia na ndị ohu nna ya na-ekwulukwa ya, n'ihi na o nyere ya di asaa. I nwekwara di asaa, ma ị bụrụghị aha onye ọbụla n'ime ha. Gịnị mere i ji na-eti anyị ihe? Ọ bụrụ na ha anwụọla, soro ha gaa, ka anyị ghara ịhụkwa nwa nwoke maọbụ nwa nwaanyị n'ebe ị nọ. Mgbe ọ nụrụ ihe ndị a, o wutere ya nke ukwuu. O wee chee echiche igbu onwe ya. Ọ bụrụ na m emeghị ihe a, ọ ga-abụrụ ya ihe nkọcha. Kpụrụkwa agadi, rukwa uju, kpee ekpere, kpechaa ekpere site na windo, ekpe ekpere sị, Onye a gọziri agọzi ka gị onwe gị bụ Onyenwe anyị Chineke m, ka ọrụ gị niile too gị ruo mgbe ebighị ebi. Ma ugbu a, Onyenwe anyị, edowo m anya m n'ihu m n'ebe ị nọ, n'iwu ka e wee sapụ m n'ụwa, ka m na-anụkwa ịta ụta ọzọ.
Jehova, ị maara na m dị ọcha n'ime mmehie niile nke mụ na mmadụ, na ọ dịghị mgbe ọbụla m merụworo aha m maọbụ aha nna m n'ala ọ dọrọ m n'agha. Mụ onwe m bụ nwaanyị naanị ya nke nna m nwere, ma ọ dịghị nwa nwoke ga-abụ nke ya maọbụ nwanne dị ya nso maọbụ nwa nwoke nke ya, ka m wee debe onwe m ka m bụrụ ya nwunye. Ndị di 7 m anwụọla. Gịnị mere m ga-eji dị ndụ? Ọ bụrụ na ọ dịghị gị mma igbu m, gwakwa m ka emerekwa m ebere, ka m wee ghara ịnụ nkọcha ọzọ. E wee nụ ekpere ha abụọ n'ihu ebube Chineke dị ukwuu. Mmụọ n'ihi na ọ bụ Tobias ka ọ ga-enweta ya n'ụbọchị ahụ. Tobit wee laghachi baa n'ụlọ ya, na Sera nwa nwaanyị Reguel si n'ime ụlọ elu ya rịdata. Isi nke 4. N'ụbọchị ahụ, Tobit chetara ego ahụ nke ọ hapụrụ n'aka ya. Gabriel na Rages nke Midia, o wee sị n'obi ya, arịọwo m ọnwụ, gịnị mere ịnwụ? O wee kpọọ ya sị, nwa m, ọ bụrụ na m anwụọ, lie m, eledakwala nne gị anya, sọpụrụ ya ụbọchị niile nke ndụ gị, meekwa ihe dị ụtọ n'ebe ahụ. M na-akpọghị nwa m Tobias ka m wee kọwaa ya okwu banyere ego ahụ n'ihu m. Nwa m, cheta na ọ hụrụ gị ọtụtụ ihe ọjọọ mgbe ị nọ n'afọ ya. Mgbe ọ nwụrụ anwụ, lie ya n'akụkụ m n'otu ili. Nwa m, cheta Jehova bụ Chineke anyị ụbọchị gị niile. Ekwekwala ka uche gị mebie iwu ya niile. Mee ezi omume ụbọchị niile nke ndụ gị. Esokwala ụzọ niile nke ajọ omume, n'ihi na ọ bụrụ na ị mee eziokwu, ọrụ gị niile ga-agara gị nke ọma. Na n'ihi ndị niile na-eme ezi omume, nyenụ onyinye ebere sitere n'ihe onwunwe unu. Mgbe ị na-enye onyinye, ekwela ka anya gị nwee ekworo. Ewezugala ihu gị n'ebe ogbenye ọbụla nọ. Dịka ihe onwunwe gị si dị, nyekwa ya onyinye ebere dịka ịba ụba gị si dị. Ọ bụrụ na ị nwere ihe nta, atụla egwu inye onyinye dịka ihe nta ahụ si dị, n'ihi na ị na-akpakọbara onwe gị ezigbo akụ maka ụbọchị mkpa. N'ihi na inye onyinye ịnata ihu ọma na-anapụta ọnwụ. Ọ dịghị ekwekwa ka ị bata n'ọchịchịrị. Onyinye ebere bụ onyinye dị mma n'anya Onye kachasị elu maka ndị niile na-enye ya. Lezie anya nwa m, site n'ịkwa iko niile, ma buru ụzọ lụtara nwunye sitere na mkpụrụ nke nna gị ha. Alụla nwunye ala ọzọ nke na-abụghị nke bụ nna gị, n'ihi na anyị bụ ụmụ ndị amụma. Cheta nwa m na Noa, Abraham, Isaac na Jekọb, ndị nna anyị ochie. Ha niile lụrụ nwunye sitere na ndị ikwu ha, ma a gọziri ha n'ime ụmụ ha, na mkpụrụ ha ga-eketa ala ahụ. Ma ugbu a nwa m, hụ ụmụnne gị n'anya, elelekwala ụmụ nna gị na ụmụ ndị ikom na ụmụ ndị inyom nke ndị gị n'obi gị ịlụtara ha nwunye, n'ihi na ịkwa iko ka mbibi na ọtụtụ ahụhụ dị, mana ọgwụgwụ ire ure na oke ụnwụ dị. Ekwela ka ụgwọ ọrụ nke onye ọbụla nke na-arụrụ gị ọrụ ga-echere gị, kama nye ya n'aka. Ọ bụrụ na ị jere Chineke ozi, ị ga-enweta ụgwọ ọrụ. Lezie onwe gị anya nwa m n'ọrụ gị niile, ma nwee uche n'omume gị niile. Ma ihe gị onwe gị kpọrọ asị emela onye ọbụla. Unu ekwela mmanya vaịn ka ịṅụbiga mmanya oke. Ekwekwala ka ịṅụbiga mmanya oke soro gị jee ije. Ekwekwala ka ịṅụbiga mmanya oke soro gị jee ije. Nye ndị agụrụ na-agụ ụfọdụ n'ime nri gị. Nyekwa ndị gba ọtọ uwe gị. Nye onyinye ebere site n'ụba gị niile. Ekwela ka anya gị kwuo ekworo mgbe ị na-enye onyinye. Wụsịnụ nri gị n'elu olili onye ezi omume. Unu enyekwala ndị mmehie ihe ọbụla.
Rịọ ndụmọdụ n'aka nwoke ọbụla nke maara ihe. Eledakwala ndụmọdụ ọbụla nke bara uru. Gọzie Jehova bụ Chineke gị mgbe niile. Rịọkwanụ n'aka ya ka ụzọ gị niile guzozie, ka okporo ụzọ gị niile na ndụmọdụ gị niile wee gaa nke ọma. N'ihi na mba ọbụla enweghị ndụmọdụ, ma onye nwe n'onwe ya na-enye ezi ihe niile, ma ọ na-eweda onye ọ chọrọ n'ala dịka ọ chọrọ. Ma ugbu a nwa m, cheta iwu nsọ m niile, ka emekwala ka ehichapụ ha n'obi gị. Ma ugbu a ana m akọwara gị ihe gbasara talenti ọlaọcha 10 nke wee hapụ n'aka Gabriel nwa Gabrias n'ime Regis nke Midia. Ma atụla egwu nwa m, n'ihi na emewo anyị ndị ogbenye. Ị nwere ọtụtụ akụ, ma ọ bụrụ na ị na-atụ egwu Chineke wee si na mmehie niile na-eme ihe dị mma n'anya ya.